Tony Jesu. Tata boka nkiri na itenane n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ọnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-ajụ aja maasị tata. Na aja nke maasị tata Ositadimma Paulinus na Nneka Stella Ụfọndụ na ezinụlọ ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche ka o si echekwaba ha, na-edu ha, na-agọzi ya na ezinụlọ ya. Oge ugbu a ha na-eme mmemme ọgụ arọ na ise ha ji wee bụrụ di na nwunye. Amaka Okeke nta na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi Veronica Okeke nta, na-ayọ ngọzi Chineke, amara ya na odudu ya na arụ ike nke dị iche. Oge ugbu a n'ọdịnihu ọ na-eme mmemme 80th birthday ọgụ arọ ịnọ o ji wepụta ụwa nke a. Ezinụlọ Kọluwe na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi Osi na Nneka Ụfọndụ. Oge ugbu a ha na-eme their 6th jubilee anniversary of di na nwunye. Anthony na Emma Ikebodo na-enyekwa Chineke ekele, na-ayọkwa ka Chineke na-agọzi Paulinus Osi na Stella Nneka Ụfọndụ, ndị nke na-elote ọgụ aris na ise ha ji wee bụrụ di na nwunye, ka Chineke na-agọzi ha. Fidel na Ihunnosuji na-enye Chineke ekele maka ngọzi ya, wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ha, na-enyekwa ha nke ha na-ayọ Chineke bụ ihe ha bụ n'obi, na-ayọkwa amara ya n'isi ezinụlọ ya. Philomena Chinyere Ọkpara na-enye Chineke ekele ka o si were duwe o were jee Naịjirịa wee nata, wee na-ayọkwa ka Chineke na-echekwaba ya, na-edu ya. Ekele ọgwụgwụ ya na-enye Chineke ekele n'isi Osi na Nneka Ụfọndụ, ndị nke na-eme mmemme ọgụ arọ na ise ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa amara Chineke na ngọzi ya n'isi ha. Monica Ụtọm na-enye Chineke ekele n'isi Ifeọma Ụtọm, Chinenye Ụtọm na Chiamaka Ụtọm, ka Chineke si wee dube ha mmụta n'ụlọ akwụkwọ, wee na-ayọkwa arụ ike, ngọzi na nchekwabe ya n'isi ha. Ejike Arinze na ezinụlọ ya na-ayọ ka Chineke weta ọgwụgwọ na ebere ya n'isi nwa ha Gịnịkachukwu Arinze. Philomena Chinyere Ọkpara na-enye Chineke ekele ka Zion Ministry Crusade dị wee gaa ọfụma na permanent site ha n'Imo steeti n'ọnwa nke ọ gaa ọfụma na Ọgọst 23 wee ruo 25
ka Chineke mee ka ọ bụrụ ihe dị amatụ. Ndị Knight of St. John International Commandry 608 na-enye Chineke ekele ka o si wee mee Noble Degree Exemplification nke ha mere nyaa n'ebe anụnwa were gaa na-enweghị nsogbu, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha, na-edu ha ka ha nwee ike na-eto n'okwukwe na n'ike nke Chineke. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Demian Ezechukwu. Ari na Ọnụọha na-ayọ maka mkpụrụ obi Chima Uche Ọnụọha. Demian Anụm na-ayọ maka mkpụrụ obi Cosmas Chukwuma Anụm. Monica Otom na-ayọ maka mkpụrụ obi Irene Agboti ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa. Ndị prayer group, Tansi prayer group na-ayọ maka mkpụrụ obi John Nash Nnadi. Ezinụlọ ụfọdụ na ọkọlụ na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Tuto. Chris na Ego Ọraguzie na-ayọ maka mkpụrụ obi Pat Ọraguzie. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu Boniface Ezeoke Ichie. Kịta ka anyị kwụrụ ọtọ were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na okwukwe. 52.
biko mee ka mmụọ nke anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị ka obi wee sie anyị ike ịdị na-akpọpụ nke ka nna anyị ewee dozie oke n'ịbata n'oge ahụ ikwere anyị na nkwa site na ịgbara Jesu Kristi nwa gị onye gị na-ede ndụ na-achị na ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Ịlaịja gara ije otu ụbọchị n'ime ọzara wee rute n'okpuru otu osisi na-enye ndo. Ọ rịọrọ ka ọ ṅụọ ya wee sị, onye nwe m, ike ụwa agwụla m, bịa wepụ ndụ m n'ihi na agaghị ndị nna nna m ochie nwụrụ anwụ. Wee dina n'ala n'ugwu osisi ahụ ụra egburu ya. Ma otu mmụọ ọma bịara metee ya, tiere ya iwu ka o bilie rie nri. Wee legharịa anya n'ogbe achịcha eghere eghe na otu udu mmiri n'akụkụ ebe o liri isi. Ọ bịa rie nri ṅụọkwa mmiri, bịa dinakwa ala ọzọ. Otu mmụọ ọma Onyenwe anyị ahụ bịakwara ọzọ nke ugboro abụọ metụ ya aka sị, ngwa kulie rie nri ka njem ghara ịdịrị gị oke ogologo. Wee kulie rie nri ṅụkwa mmiri. Agbamume o nwetara na nri ahụ ka o jiri gaa ije 24 ehihie na abalị wee rute na Horeb n'ugwu nke Chineke. Okwu gosiri abụ ọma na azịza ya. Detu Onyenwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ, zaa ya. na mmekpa ahụ ya niile azụta.
ịgbapụta ha. Detụnụ Onyenwe anyị ọnụ ka ịhụ na ọ dị ụtọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Efesọs. Unu emekwala ihe ga-ewute mmụọ nsọ Chineke, onye akara unu akara ya, ka ọ bụrụ akara eji agbapụta unu mgbe ụbọchị ahụ ruru. Unu eburula ibe unu iwe n'ọnụma n'obi. Unu enwela iwe ọkụ ma ọ bụ gwa onye ọbụla okwu n'olu ike. Unu ekwutọkwala onye ọbụla ma ọ bụ kwuluo onye ọbụla n'ụdị ọbụla. Kama werịtanụ ịhụnanya n'etiti onwe unu, na-enwe n'obi ọma na obi uru na-arụ ibe unu, na-agbagharanụ ibe unu dịka Chineke si agbaghara unu n'ime Kristi. Ebe ọ bụ na unu bụ ụmụ Chineke hụrụ n'anya, gbaanụ mbọ ịṅụrụ Chineke. Soronụ Kristi site n'inwe ụdị ịhụnanya ahụ Kristi nwere maka unu. Ụdị ịhụnanya ahụ kpalitere Kristi iwere onwe ya tinye n'ọnọdụ anyị, bịa chụnyere Chineke àjà nwere isi ọma. Okwu gosipụrụ. Ndị Juu bidoro ịtamụ ntamụ n'ihi na Jesu kwuru sị, abụ m achịcha ahụ si n'eluigwe gbadata. Ha jụwa sị, onye a ọ na ọ bụghị Jesu nwa Josef?
ọ bụ na anyị amaghị nna ya na nne ya? Gịnị mere o ji ekwu ugbu a sị, esi m n'eluigwe gbadata? Jesu wee zaa ha, ngwa kwụsịnụ ntamu ahụ unu na-atamu. Ọ dịghị onye ọbụla nwere ike ịbịakwute m karịkwa ma nna m onye zitere m mere ka ọ bịakwute m. Aga m ebilite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. E dere ya n'akwụkwọ ndị amụma sị, Chineke ga-akụziri ha dum ihe. Ịnụ ihe nna kụziri na isi na ya mụrụ akọ bụ ịbịakwute m. Ọ pụtaghị na eweela mmadụ nkịtị jiri anya nkịtị were hụ nna karịa onye ahụ si na Chineke bịa. O jiri anya ya wee hụ nna. N'ịgwa unu eziokwu, onye ọbụla kwerenụ were ndụ ebighị ebi. Abụ m achịcha nke ndụ. Nna unu ha riri achịcha mana n'ime ọzara, mana ha agwụọla. Ma nke a bụ achịcha ahụ nke si n'eluigwe gbadata, nke ọ ga-abụ onye rie ya ọ gaghị anwụ ọzọ. Abụ m achịcha dị ndụ nke si n'eluigwe gbadata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Achịcha ahụ m ga-enye bụ anụ ahụ maka ndụ nke ụwa. Oziọma gosiri ụwa. Ka anyị si n'oziọma anyị dọrọ weta gbara ndị anyị niile. Nke si n'eluigwe gbadata. Onye ọbụla dịghị achịcha nke a ga-adị ndụ ebe n'afa na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Taata bụ ụka nke 19 n'ime afọ. Isiokwu anyị taata bụ ihe ọbụla abụghị nke gị ga-awara gị isi. Ihe abụọ na-abụghị nke gị emere gịnị? Kwụrụ na n'ime. Ihe ọbụla abụghị nke gị emere gịnị? Maka na ọ Chineke bụ ihe niile. Ọzọ, ịgba mbọ kweta na isiokwu na-aba ihe Chukwu amaghị. Nke ịbụọ, ihe Chukwu kwuru. You can't change it. Anyị na-anya ihe ọgụ nke mbụ. A kọrọ maka Elijah in chapter 19 of First Book of Kings. Anyị lefere Elijah chụrụ aja ya na ndị na-efe arụsị. Onye meriri? Elijah. A na-akpọchụrụ oji ọkụ emegide. Otu Elijah ọ dị ya, otu ya dị ya. Ọ Chukwu ji aka emegide nwere onwe ya. Ofu Elijah, mgbe Elijah nụrụ nwaanyị ebe asị ahụ na mba, o ji lụọ ada eze Taya a na-akpọ Jezebel. Oge ọ na-ala n'ebe ọtala ya,
ofu Elaịja ka Chineke sị jee gwa Ahab na omego anyị mazi n'ọkwa n'ihe a mechara nọ mezie achụrụ aja anụma wee laa ndị amụ abalị n'iyi. Nwaanyị a na-akpọ kedu aha ya Jezebel ọ nọ n'ụlọ ụka jụọ gị were aka gị megide gị ọkwa na mere o ji wee sị na ọ bụrụ na ya emeghị Elaịja ihe ahụ o mere na nwata okwu Elaịja ọsọ ka ihe o ji agba ọsọ ụwa na-atọ ụtọ ka ịmakwa ụwa na-emegide ịmaghị ka nkwara ofu ahụ iji mata na ụwa n'ụtọ. O nwere n'ofu obodo mmadụ abụọ tụrụ ori akụ oyibo bute ofu akpa akụ oyibo. Mgbe ha na-abatazi fasị na ha ga-eke ka onye ọrụ bụrụ nke ya nawa ọtụ ka ha baa na họl na azụ họl asị na mmadụ na-aga ebe ahụ nke ọzọ sị ka anyị gaa n'ụlọ ụka ọsọ na a ga-afụ anyị nke ọzọ sị ka anyị jee n'ili ozu dị n'ụlọ ụka. Ha na-akọkọbarịta onye nke mbụ gafee ebunye ha ewunye ka ọzọ gotezie ka ọ na-ebunyezi akụ igbo na-abata n'anya ya nwagazie banọdụ anyị nke ebe akụ igbo ihe na nka ewere ụbọchị naịtị na-eche nche n'ụkata ihe agbapụ ọsọ jekpọrọ katikis akasị akatị bịa Chineke na-ekweso na eke ndị nwa ahụ ewere mmegide katikis si oge niile na-akpọsa bịa n'ọdụ mkpa a na-agbanwe rute n'ọnụ ụzọ ili ozu a ịmana o nwere ego ada ọ na-ewere so mgbe ha kechara ọ sị ka ego maka ebu agha na-ebudo geti katikis na wọchụnait ọsọ maka na ha na-akpọche n'ọrụ ha nwa ha ma na-akpụ oyibo dapụ n'ihu geti ifu n'ụwa Amerịka ọkwanye ka Elaịja ji gbu ọsọ maka ụwa na-emegide o nwere n'ụwa da-atọ ụtọ ebe enweghị so ifugo ha na-akpọchi n'ọha ọwa akpụ oyibo na-abụ mana ọ bụ ha mana ndị ọnụnwa anyị fụrụ ọ na-atọ ụtọ ndị ọnya mere onwe onye chọrọ ebe onye ọbụla ya bụ ọhịa o jere ebe ibe na ahịa nwa bụ ndị nọ na Naịjirịa onye yara sị ka ebuje ya obodo oyibo last 2 weeks na-ajụ ha ebe anyị ji ebere ya ụnụ onye si obodo oyibo ka ebidoro obodo oyibo ka ebunata n'ọmere wee na-asị n'ụka ha n'obodo oyibo a nwụrụ oge m na-aga ụzọ San Francisco ebe nwere ili ozi ebe ndị be ha nwụrụ anyị bụrụ ndị ahụ adị na-emegide ebidoro ha. So these are the things ihe ọbụla abụọ nke ihe ọbụla gbasara ya nwere isi n'ebe ihe a na-anya kwuru tata Chineke wepụ ndụ ọgbakwana ihe ọbụla ihe Chineke ka ọ ya emegide si wepụ ndụ I want to die achọrọ m ịnwụ onye ere chọrọ ịnwụ Chineke butere ya ọyọrọ nri Chineke megide oricha ụlọ akụ ya ebutekwara ya ọzọ from ebe ahụ ọ gaa ije 40 days and 40 nights. Ọ bụrụ uche Elaịja ka a ga-eme
ọnwụ uche m ha ga-eme onye a ga-enye uche ya bụ onye Chineke and ịghọta ya o nyere gị aka iwe bie ndụ dịka ezigbo onye otu Kristi bụ onye baptizim. Anyị ahụta ihe ndị a onye kpatara mgbe niile ị na-ayọ Chukwu ayọ ị na-asị ya mere m nke a mere m nke a mere m nke a mere m nke a. Chineke na onwe ya makwana ihe ọ ga-emere gị, ọ maara ihe ọ ga-emere gị. Sọọsọ ezigbo ekpere bụ ekpere nwoke ma kọrọ maka ekpere ekpere. Ọ na-aga njem na mmiri, ụgbọ mmiri aja mụọ mkpọrọ ka o si wee kwụọ onwe ya n'akụkụ mmiri ọma ha. Mgbe o sitechara ike ghọta onwe ya, o sepụ ha na Chineke biko site n'ime onye enyemaka. Ọsụ Chineke bịa zọpụta ihe ọ na-ayọ Chineke bụ ka o sitere gịnị n'enyemaka. Ọ maara the need for God. Ọ na-ayọ onye enyemaka maka na ọ nwere onwe ya mgbe Chukwu ya esi n'eluigwe bịa were ya wepụta ebe a ka ọ na-eme ekpere a 1 week ga 2 weeks 6 months. O jiri aka chọzie ihe ọ ga-arụ. Ọ na ebe a 1 year na Chineke zitere onye enyemaka. Ọ na ebe a werezi akwụkwọ esi rụọ ụlọ maka ọfụgo n'anya otu ji aka n'ibe ya. Efu ya stil ihe ọ na-ayọ Chukwu bụ onye gịnị na-enyemaka. Ọ na-eso na-abara Chineke mba. Onye kpatara ọ nọ ebe a 2 years onweghị onye ya na ọ na-egbuzi ụmụ anụ ọhịa na-eri. If God provides for you, one day nwoke nụmache ịchọ ihe ọ ga-eri. Ọ hụrụ na ọkụ ọ kwanyere o menụchaghị ya ọfụma mana a ga-achụgbu ya. Mgbe ọ kụziri ọkụ ahụ nwụghara baa n'ụlọ ya o bere akwa na ebe ọ na-ebe akwa Chineke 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 ọbụ Chineke ka ọ na-eti. Ndị bụ ụgbọ mmiri na-agara na afụ anwụrụ ọkụ chekie their cost gaba ebe ahụ. Mgbe ha rutezi nwoke anọ na-efe aka na-efe aka. Mgbe ha rutere ọ banye n'ụgbọ mmiri sahe ọka Chineke si sekeke unu isi mara na ya na ebe a ha si mba ya makwa na ịnọ ọkwa anwụrụ ọkụ ka ụlọ ịkpọ ọkụ ọ dị mma, ụlọ ịnwụrụ ọkụ ọ dị mma, mana nke dị nwa dị mma. Ọ bụrụ na ụlọ ya gbaa enye enyemaka agaghị eme gị. So always pray in all intents. Chineke sitere n'gịnị enyemaka. Onye ndị a ka ọ ga-abụ anyị ghọtasịa ya anyị wee fee Chineke ofufe onye sitere ebe maka na ihe ọma ha ihe okwu ga-eme ka m change it. Onye kpatara anyị nwabụ ndị ụka ihe nke Chineke ihe ọya ịyọtaghị itipu gbagharịrị ebe igwe eje ịgaracha iji lada ịgbagha n'elu gbagharị ihe Jesu Kristi kwuru underline word ichegharịgo ịchọ akara niile n'ụwa ka ezi ihe ọsọ akara ga-ezighị nke onye kejọdụ bụ akara gịnị nchegharị. Ị nọrọ na ọkpụnye njuju anya dịka oge dịka Elaịja dịka Job in chapter 2 verse 10 mgbe nwunye si ya ị nọrọ ebe a na Chineke dị na mma curse God and die. Gwa Chineke ọ bụ ka ị nwụrụ onwe gị ka ụdị afọ na-atarị ya. Job si ya ebe anyị nnatara ihe ọma n'aka Chineke nnata nke ọjọọ aga m ewere
maka ama na onye efe mere gịnị ma redima evet okwu okpukpe maka na ọ bụghị onye nwe ọ Chineke nwanne ihe ọ sọrọ ebe ọ ya eme gịnị ọ ga-eme ọrụ wee bụ chuchidụfọ sepụrụ anyị kelee Chineke sị ihe i wetara n'ụbọchị taa ka anyị megịnị na-ede ya maka na ọ na-asị na onye aka gị kụtara ka ihe eme gịnị gaghị eri nke aka gị so ọ bụrụ na anyị aghọta ihe ndị a onyere mụ na gị aka etizi n'aka n'ihe nke Chineke maka ọ gbasara gị Jona ka a gwara jee gwa ndị Ninive okwu Chukwu Jona gwachache mgbe o jechara ndị Ninive chegharịa iwe were Jona ka iwe na-ewere ya ọ sị Chineke na-eche na ya gwacha ndị ahụ okwu Chukwu iwere ọkụ megidere ya mana Jona abụọ ndụ ihe a sị ana ya uche emegide jegwa Jona webere Chineke iwe n'ihe abụghị nke mgbe ọ na-ewezi iwe anwụ na-acha Jona chọọ akịrịka were lụọ obere ụlọ ka o zuo ike Chineke mee ka castor oil too ebe a Jona ozugbo kpuchie Jona sị Chineke maka Chineke dara ụlọ abụghị kachifụrụ mkpu tara osisi ha Jona bara ụba Chukwu mba na-abara Chukwu mba ịbatara ya mgbe iji etinye ihe na-abara Chukwu Jona na-abara Chukwu mba onyeisi toro ka o mere gị ka o kwuru Chineke jụọ ya ọ hụghị nwee osisi I caused the tree to grow up. I caused the tree also to wither. Iji gosi uwe ihe bụ nke Paul's letter to the Corinthians chapter 4 ọ sị na onweghị ihe nwere enyeghị onweghị ihe nwere n'ụwa enyeghị mana ọ fụ I feel ya ahụ na ọ na-ege aka ka ụgwọ mmadụ o jebute ndị jere ahịa na-anata a junction ka ọ gbabere steering ya ka ọkụ ana o nwere trela na-aga steering ka ọkụ ọmọbụzi emume ya n'ime police station mụta ha njizi ebe ọ sị kọwa na n'aka expert na-abụ m aka expert ka ọ bụ na m abụghị expert arụ aka emeta aka ifuru ebe anyị jedebe our level of thought our level of thinking Chineke zọpụtara ya ọ sị na ya mabụ expert that is where we are so ndị nke m hụrụ n'anya ka anyị ọ dị nwe n'anya Jesu Kristi maka na nke mbụ ntamu the first 3 Sundays now anyị na-agụ John chapter 6 tata anyị mara Jesu chọrọ ịkụziri anyị maka Eucharist dị asọ were ụzọ were ogbe achịcha ise na azụ abụọ were zụọ mmadụ 5,000 3 Sundays ago the following Sunday ndị agha chigara na-achọgharị Jesu mana ya na-achọrọ ya maka nri maka ozugbo Jesu jụtara ha sị nkịta onye amụma emego gịnị onye amụma abịago n'ala anyị onye ka anyị na-atụgbu anya ya mana ọ ya ka ha na-atụ anya ya na-atụ anya nri ọ ya ka ha ji osi Jesu biko kedu ọrụ ya alụrụ anyị ka anyị wee kwere na nna anyị ha jiri acha n'ọzara Jesu sị na ọ bụ ha ụkwadị Moses nyere ụmụ achịcha ya na nna m onye nọ n'ebe dị n'eluigwe maka na the second Sunday ndị mmadụ buru ibu ndị ọzọ kpọtacha ndị ọzọ ebe a ka Jesu setịrị taa iji kụziri anyị maka Eucharist ndị agha chọrọ ime Jesu eze ndị agha na-ekpere ya oyoyo ụdị a na-ekpere anyị na Naịjirịa
the politician. I check on them, and I go in This is where we are. Something came from Ntam and I don't know. So soon, Ukuru Boy Tam Kunumare. People only Tam on our time. Only Tam name again. Also, I would go with it. Uruki Boy Tam where Uno when one name. One name, Anas. One name, Anas, Abba. Or I have to see you now. Dora, name again. A diamond them. In on them, ideal. In them, this would be bitterness. Bitterness for who? They ain't get you Why bitter? Elijah was bitter. In the Jews, they were bitter to Christ. You can't assume that Jesus. Oh, you're not going Jesus. Who said it? On a chocolate on a time again. Only remember the various slopes. On the map of the neighbor. And when they numero one name. Out of the Panaka play when the man I am making. They wouldn't want the man I am making. One man I am Jeremiah. I can't go over to him. I can't go over to him. Paul was writing to the second book, chapter 3. A soldier of a praying. And in them, bitterness against your brother, bitterness and rancor. Ego king. Oh man, Matthew chapter 20, verse 14 to 16. But Jesus was a random man. I went over and see so when the 9, when the 12, when the 3. When the 500, what are you making? Or poor young man again. Madame de Bruce or better than Gaga making in age of being wego. Oh, look at all the day already. Why, but I'm happy to Tamu. Oh, Munna, Tamugara, not Madiba, necessarily. Jesus said, when they go to the negative, I'm going to go again. Actually, why are you so wicked about me? So what I am about that? Ninke Moronana, Para and Tamagane, or so. Magaraka, one and a half of American, Paul already has something now. Now, don't grieve the Holy Spirit. My God, Chineke, my monster will catch it. It's not yours. Oh, no, sorry, you're making it. When you're in the Yoga, okay, Yoga, again. My grandma, why not having my get up? In a get out another name. Ikutendi mendengarkan keyon oh my
Joan Mama, iri begin. That is how she built a relationship with God. Trusting in Him. Trusting in Him. So many like Christ. Storms in no waka. A belief in no waka. Money guys have Together, money a book of them. I don't get happy. But some mother of him. In the true money. I tell my Jesus again. When I say, Ninge, you know what I hope. They said, they are saying, you are a child getting it. Ha, quiet morning. Mama, not just say, because when you know, and this is where we are, where we find it so difficult. When I was a woman and a Christian, born when I know your children. Or the probabilities onye megene kene onye megene yobeya onye kene onye megene yobeya when storm batara in your life, remember about the with there you have go that's like Exodus onye the Hindus wo makena onye kwatere mana o nwere ogbe ọ na-aba na-egbu n'ọnwa na-egbu n'esiri ọkwado nwaanyị lechara ka Chineke si kedu ihe ọsị tọsa obe for there is no other way to be happy in Jesus. At the cross and obey. What is here? We are now. Because there is no other way to be happy except trust and the word obey. I was here. The shipwrecked man and the family, they were on a voyage. Storms in life. But the storm bearer, this man was the only person that was saved. Almost now, blood and making. Where can I go? Nekatoba. The spirit in him, I was when peace like a river attended my way, when sorrows like me billows roll, whatever my Lord that I taught me to say, it is well. It is well. Our last song. What a friend we have in Jesus. That
ha sọsta na ka nchọrọ kwụrụ ike na-abụrụ ihe ọsị have you tried something the last stanza. So
Jesu Kristi gba anyị ka na n'ọnụ ọgbọ achịcha adọghị ka anyị tụkwasị obi. maka ndị kwerenụ ha
site n'ebere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebebe n'ala eze eluigwe. Anyị arịọ gị dị nwere. Anyị na-eme uche gị. Chineke na ihe niile inyere anyị nwa gị ka ọ bụrụ aja dị ndụ si n'eluigwe gbadata site na nkwa o kwere anyị n'ụbọchị tata ka obi siwanye anyị ike ịdị na-efe mgbe niile site n'ịsọpụrụ achịcha na-enye ndụ site na Kristi Onyenwe anyị. Number 54, and 4.
ịdị nsọ ezie o kwesịrị ekwesị otu ihe niile i kere esi etu gị site na Jesu Kristi nwa bụ dị nwa anyị site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ na ndụdụga ndụ niile naghị arapụ ịkpọkọbara onwe gị ndị mmadụ ndị ga na-atụnyere gị aja anụma zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya anyị ebunyere onye ndị a ose bụrụ ụwa buru umeala n'anya oke ido ọnụ ha nsọ site na mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị. Onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele taa n'anyasị mbọsị edulere n'ọnwụ o were achịcha ka ọ na-ele ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na asị naranụ nke a rienụ ya unu niile nke a ahụ m nke a ga-edoro nye maka unu. O si mee mgbe erichara nri anyasị o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya asị nara nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara ka ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta. Kepụtanụ ihe omimi nke bụ anyị na-ete ụgbọ ebe anyị na-echeta nkwa otu nwa ji gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otuto na ọnọdụ n'eluigwe ya ebe anyị na-eche mgbe ọ ga-abịa ọzọ anyị ewere obi ekele tinyere gị aja nke dị aja dị nsọ anyị arịọ ka ilekwasị anyị na ihe nke nzukọ gị were hụ n'ime ya onye nnu eji chụọ aja nke medara obi maka njọ meenụ ka anyị bụ ndị na-esi n'ahụ n'ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi n'onwe ya bụrụ anyị ihe dị ka onye zuru oke niile ka anyị wee soro dị Maria na-egosi nne nke Chukwu ndị apọstụl na ndị nsọ gị niile ndị e gburu n'ihi nke okwukwe na ikiri dị nsọ na ndị nke gị niile dị nsọ were keta oke na alaeze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasara nchekwube anyị ji nwa na-arịọ gị ka ose bụrụ ụwa ka aja nke a mere ka nna gị nọ n'afọ ọzọ wetara ụwa niile udo na nsọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ike n'ụwa maka odibo gị bụ nna anyị bụ Francis na bishọp anyị bụ Ose maka ndị bishọp ndị ụkọchukwu na ndị ofe ọta gị niile na ndị niile Kristi kewara gị ọgwụ gbatara gị mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya n'ala n'ụbọchị ụwa arịrịọ ndị ezinụlọ gị ndị kpọkọtara n'ihu gị n'ebe a were ebere jikọ ụmụ gị gbasara ụwa niile o nna were obiọma
nabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ, ndị niile ha hapụrụ ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ soro ha biri na aṅụrị otuto gị ebe site na Kristi gị bara anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile.
izuụka anụnwa izuụka one ka ọ fọrọ eme nke anụnwa one ka ọ fọrọ ịkụwa ọ ka anyị mmadụ one ọ fọrọ anyị nwere extension maazị Ụmụaka apụtago ọkpọpụtazie ndị otu ya anyị agaba n'iru tupu ndị pasa aga n'iru achọrọ okwu n'otu na-echefu ya ma ọ bụ ndị mmadụ akpọpụ outside anyị na-ekwu maka ime ime ụlọụka anyị so ọ dịkwa ga-emerụ isi na anyị na-anya n'ọnwa Septemba anyị ga-abanye na anyị nwere ike ịmalite imeti ime ụlọụka so mgbe ọ ga na-aga n'ihu maazị anyị ga-abụ na be na họl ama na a ga-eme kọnferensị bọd ọ ka ọ na-adịba so ka webuke nke ịbụ ọbụrụ na họl onwe ya anyị ga-ebido imeti ime họl anyị echi so ihe obodo ekiri ofusi ọsọ ha metisi anyị na mbido ọnwa Septemba anyị na-adịba na anyị ga-amalite ka iwu n'ụka so anyị na-ekele onye ọbụla ọya ka anyị na-ekwu na baza anyị ga-akwụsị n'ọnwa gịnị Ọgọst so ebe nke bata ụka abụọ n'elu ka ọ ga-abụ ọnwa Septemba anyị bido na họl pọsibili ka ebe na-ekele n'ọchị ọsọ okay thank you Setiki na ye. Setiki na ye. Support it very well. Come here. Sakris Obieke alias Talking Tech. Sabina Mane and Angie Ofwebu. Please join me here. Thank you. Onishidi Youth, are you in the house? If you are not here, your brother can represent. Yeah, to Otodin Jason. Otodin Jason. I have a process of Cantia, Wabele, Kadis women. I didn't know Wabele Cup $350. And I will probably give you $500. So company to end up, that will be relevant. Kaya Joseph, the children. Ndel padrota kaya kabana. So ono nane ba ono ka mandi okuna matana kuha basket hadi ba awo say onyi mani ndo na group na address make I want I can idibo mabiko ndi ne ka ga no ni ka ha gabana so families there so I got one person I want to ask a question. Now, everyone,